had between Father Ubemonso and Soludo. That Father Ubemonso caused Soludo's government with his media aides. In all those ones, so Nayabari, the governor now, all those ones are so that the more solid the cause on them. Reason is because of the insecurity in Ghana on the Anambra currently. And that Reverend Father Onesi because in the father Unumana na Anambra currently. Most of them are not talking now on the father, the Reverend Father. Like in Kenya now, most of them are not talking on the father, mainly in Onitsha. But before I say anything, let me play you the voice of the man Eburu Yana father, the man he kidnapped Kwano Eburu. And now Facebook got a flag video. Eburu mecha kwuo 10.something million wee pụta. You know, according to ihe mekwana Ubemonso ji wee kwuo that make that statement is after ka on make a topic declaration that first night when easy that government of Anambra State should put eye on ihe na-eme. If you guys can recall, Father Nonso, in case he esi bata, je koje bata fuel atoria, buria nadie like that. Ndị kidnapper akpọrọ Father Ubemonso, like kana akpọ for ransom. Ndị be Father wee kọtụrụ Father Ubemonso. So Father Ubemonso na ndị kidnapper wee kwuo. Ha wee kparịa Father Ubemonso self. No kwani na asị ya na ha nwa ga-eburi ha na afụ everyday ha ga-eburi at any time ha chọ. But before I will go on and say what I want to say, and the main reason he need and the men by, let me play the voice of that man Eburu ya na father. Like Eburu ya the same day Eburu kwe the father. You know. So after the voice, I will go on and say what I have to say concerning this whole thing. Na agbazie ndị a mụwafụ m okwu echenjigo ịgụ ndọba na-agbasa gị ma ndị agha n'ebe ọga na asị bee ya saịda a n'ebe mmadụ ka ọ dị ndụ eziokwu nna atịkwa m ya 10,300,000 nsi na akaụntụ kwụwa afọ nyefe ego mana ọ bụrụ inye ego bụ isiokwu enwere ndị nyere ego egbukwalụ egbu fada anwa kwuo m so something million we book at mmadụ ma ndị a na-ewu elu dị ebe a ewu atụnye wụwa something na oyi 17th ọgụrụ oyi 18th 19th malụ mgbe ha na-akwado meta ebe ha na-ebu nsọ gbachara mba onwe ndị ya bụ ụlọ egwu atụba fafa asịghị na anyị nwere ike idiktekti ebe a achọrọ ha emere ha mara Anambra enwe dị sekuriti a na-eme onye isi fapụta nsịkwada na ọ chọkwa na irelize mana ọ chọ igosi Ubemonso na ya na ya bụrụ fa na afia steady. And the second wakwuo that na n'ihe ejigbo ya nkịtị bụ na maka anọ fada mana na ha chọzi igosi ihe akpọzi mara na ha nwee flagship akpọ ndụ tọzi na ebe ọ bụ ndị kampụ ọbụ na ihe mme asị nye nwute Ubemonso na ndụ tupu ụmụ kelekele ụmụazị bụ egbe a ụmụ ihe ụmụazị na-eme na ha na-eme yahoo ọ bụ ọkwa yahoo what kidnapping for ụmụazị ya ba. I'll the last statement you make. I've said this thing before, that if for all these boys in our garden and southeast now, na eme yahoo na eme ha na apia n'ihe ha ncha niile na-emezi na wait on the mad.
ekwugo m several in my video and post. Most of these boys you na-afụ na-akwụgharị na nke ndị native doctor a na-asị onye arụrụ ọrụ bịa nye ekene ndị eze nwaanyị na-asa ahụ na-enye ndị native doctor percentage n'ihe ha na-arụ na bai ha nwawo the main people na-terrorize in the bai. Forget ihe most of them na-asị gị na a na-apị a na-atụ ọrụ nwe ihe ọnwụ na a na-atụ ọrụ akastigo ịtọ ndị mmadụ. Ka this guy kwuru ya now. You guys heard when this man said that. Now most of these boys know how we ihe juru na camp. Ihe na-arụ na ịtọ ndị mmadụ na-ere pass ndị mmadụ. I said it, but let's keep going. What kidnapping to Mwazi Abasuna? People Mwazi, it was Yahoo, I know you iPhone 13. I was there, and I got my dear girlfriends. Now, I know you did her no 19th, 20th, 21, 22, 23. No fear. A zero toilet, a little, and I got my dear girlfriend. What kidnapping to na niye ugbu ya nkịtị bụ na maka anọ fada na ha chọzi igosi ya akpọ mara na ha nwee flagship akpọ ndị otu asị na ebe ọ bụla ndị kampụ ọbụla ihe mme asị je nwute obe mmụọ nsọ na ndụ tufu ụmụ kelekele ụmụazị bụ egbe ụmụ ihe ụmụazị na-eme na ha na-eme yahoo ọ bụ ọkwa yahoo akwa kidnapping nke ụmụazị abazi ịpụ ụmụazị etu yahoo anụnwa yiri iPhone 13 na-eme I was there and I got my dear girlfriends. Nah, I know you did her no 19th, 20th, 21, 22, 23. No fear. A zero toilet, a little me, I would have no, difficult. I'm not one mother now, but someone was in the room of mother saying, I'm not 3 days, a zero toilet once, Musena, I'm one of them they had the possible. Not on the 25th, she never for the 25th. I popped on my phone, yes, I popped on what I said, I move, if you know, about the person. If you don't go make each other, I see each other. I don't make my business, not pick off my business. I don't know who my parents, I don't know who. And this boy the Dubai states, man, I bet him and I trouble since 1 month. Nothing. When I look okay, see a woman, nice okay, see a pass, my brother. If you can see a lay her. Nah, one boy, 2 boys, a boy, on your was at on to be some more about 20 something days. Why I also be about our boogie. You got to go. Nah, no to a simple tampota. I said, nah, you name it till I since here. I said, nah, I said that for the money I need, look, I make a target by a basic one, the back at you on now. It big. Why basically be the one to make it God, and I did who. So I make it a space saloon to them. I said to them, I get her, but I knew the fire, oh, check a fan or I said, I eat here in a boot to Venza. Never want able to get them with Venza. Mona father, and I see the motor. I'm a pair boot to only to Yalozia depends on trying to pack all them where Venza. I get the CMA will do one with Venza. Oh, it's a good to come be sure. And then we can have a blue one on what to move the motor and that walk on him and motor. See what I go. So before you know, I lose the get off your wacky off, you know, one every no off here. What did this stick for us? Or the long was a bail who see I put some Nike. Afford in a visa, I believe. I was here before. Tom, I make you boot for the same call that I wait to give those. The by the Luteba and the Parisha the Keba after one on court. The way what you do for where to give those or chunky those or chuggy or fusions or second. I walk. No, them or some guy gavana Umudioka. Our Paris.
Back I know one of the most of an adoration. How they put tell about us. The mother Baba was some sweet I kubata there. Abopatazia no from there. Abogozia in war where na Alidon. Apomakono na warfare. Anambra. I'm not me Jika warrior because of a palm inspection. The second now, Kamjapa. And this kid didn't want to bring a holiday. I mean, decided they would say, why is it called Pamaga? And decided to say, I mean, so I can make a fact track on it, keep him busy because I want to be a warrior at Tego. Now, so okay for Hello. One nigga will go to Moncano, but wisdom, I forgot the thing. One 80 some. Come on, conscience. Now, I'm coming up second one now. Why them? I'm not following. So, Anambra, from the to a corner. Congratulations for the house. In my own husband, they bully. Money cannot. And it's another. Well, that one now, see no any clue. Never clue again. And everybody your expression. What's about the one for clue? I said, my governor, I don't know. Whether my governor, no matter your more. Only the man will see on a phone or I have seen people on anything on my one from more. And so, and 20 million. I'm not a farmer no houseman. They want to say I go out. And don't want an account, I can't to go your friend. My friend don't want. Okay, mother, your friend in can't decide. The cafe and got the shorts. No house. Oh my your brother, you are a man of on account, on ya. Okay, account this guy cannot to Diego. Hey, so that call 20 million on the family on Badagafabu. But I imagine on Badafa could you was anything till today. And governor, when a speaker, Anambra be joke. When a speaker, and I was so good. You send me my single track and I'm not government change this in the Gundusi Abuja. I get track, I can lay bed for them. Come on, nearby one. I'm going to put Anambra notice. But most suppose you go by the Enugu state. I'm going to go by the Enugu state and I'll watch all the man I do. The man, wherever, where track here by where no room. I can look at a plane now, one name. Come on, if I never know they have here aside. I'm going to know about a go. Okay, but plane one, Nasi Father. If I don't say, I had a airport to move. Say, the man and I will Urumeba. Urumeba. When I'm a bully, so when I want to tea in a room. Man, I can't when I know need more fear, and I run like organization. Somewhere my cook when the name in me. I can't put out one of them young boys. I didn't want to say Duruma and Duruma, now. It's Duruma. You see, Ruma, a potato, I see a potato by them, so by airport, I want the right. Then, government was in Enugu State, West the police, Anambra, Habazi, rescue, Measure delegate the thing, my video. Government the police in Anambra, West of Amamba, on offer. My father, an offer. What was the divine grace of God? If you can see a woman at the Eba. People can see a woman, and I'm not seeing me attractive. You got to go. Play to Anambra, the Kata, who did it to your wall. What's here on Nanya? I don't want to see a woman see no more because I have to engage in your room. I'm telling you, I'm not straight to Anna by the two from Gongo because I'm way to what on your mind. And the Mohaja operation was 7 o'clock. So 7 till 8:30, and how I can put it. Yeah, I'm old road for South Africa, not just South Africa. And the mama, it was an attack where you do anything. So all the risky, it went from 7 o'clock till 8:30 or 9 in the morning. No, Nabani. Okay.
ụzọ na-adị busy mgbe ụzọ na ka ha na-ebu ndị mmadụ so ọka mma na the best thing bụ 6 o'clock 6:30 mmadụ abaa bịa ọ na-enwe ihe megide ka ifu oge n'abalị enwe ndidi ebe 11-12 ime ụfụ mgbe ha ma nọzi n'ụzọ isiokwu na-afụsịalụ m nke a fada nwa na omume ọ tụbazie egwu ọ ga-ezi gburu fada a bụ Amerịka ka o si bata onye oju ụtụrụ ka o je gbatasịa fuel na blọk ndọs nye nwa na ihe dịbụ St. Kizito skuulu ndị Katọlik a so ọ na-agbazi onye ya esi nri maka ụmụazị ka o wee mee ha welkọm si ya na ọkwa ndị fada dị moto tọnụa gbagota ọbazie egbe nye nwa ọdị ya ka ọfim ya ọ dị ka ọ ghọtara na Anambra adịgo ndị ya na ya nọ gbafelu ọsọ nyanwa ịmụgonu ọbụ asọ n'agha ebuli ewuti motie Highland anwa bụ motie mana my own anger bụ ihe niile a na-eme na Anambra steeti polisi adịghị eme anything director DSS wee sị afadịkwana willing to work nọ na ego adịrọ anyị getting me and na December abata na-enwe ndị esendị na the whole Nigeria the whole state na Nigeria esendịkwu ndị ya ala Anambra aba na 2 days ebe a gọvanọ kwuo na nwere ego fuel fa anachi ebe back and in other states na-anyere nna iwelu Enugu ije kene gọvanọ Enugu steeti my brother that man adị ekwu okwu mana ọgbakwa nke anyị debere ebe asị na parrot na ọ bụ prọfesọ na-akụ n'asụsụ oyibo nna anwe ebe anyị batara na gọọmenti haus na duplex a full duplex dịka bụrụ telivishọn ihe niile na-eme n'Enugu steeti a na-afụ ya dị the whole tracking everything ihe niile gbasara ya ebe a ka ama gosi anyị na ebe anyị nọ n'ọfịa maka emegide esi ka ewere air strike mgbe mmụọ nsọ na-asị na-enwe ike gbagbuo ma ndị akafa dị ọcha ndị eji eji na ndị mmadụ anyị enesi anyị ike soludo wee tilu mmadụ na-egwu egwu na Anambra a na-egbu mmadụ ọkwa na njele ihe a nwee God's divine grace of God pụta ọkwa etu ilukwara na mafonu ma a na-alụ ilu afọ mmadụ analị ya mafonu mee so this okay, let me stop it from here. The thing is that when you talk about this whole thing now, I'm blaming the government of Anambra State for not taking the insecurity serious. All this while, Ebidone Kuku insecurity. And I'm also blaming all these native doctors. In fact, the main architect of all these boys no into an around them the native doctor. Or how my course over here. I will still play another voice, but I want to add some certain things. You know, Ogenda Bidone Miha Wobere. Akam no na ba yoga. Oga can name video back to back. Trying to call the attention of the Anambra State government. Ihe ndị dibia na ndị a na-eme omenala bụ ụzọ eziokwu na-eme now. Equal our youth into ihe na-adịghị mma, like make the money by all means. He get the voice this man. Oh, unu from beginning where get where. He got no boss no small boys Judea. And now no there not much their girlfriend brutal big phones. Now, you watch most of this in the native doctor na on social media. Now they na about video. Ndi bia me Thanksgiving. Ndi arosero roro. Ndi agworo ogwore. Ndi ejime nka heme honka oga abinye Thanksgiving. Bero. Kedu ihe those young boys na haru? Kedu ihe woru those boys or shop ka ha nwe na main market ko shop ka ha nwe na relief ko shop ka ha nwe na chanja. Gịnị ka those boys na haru?
all how with this different group na terrorize in the buy and keep as well. And now, all no can go reverend fathers. Eburebu man de kidnap. Nde bureburu man de burebu. Since last year till this January, hakanko. And then they married this boy before Ndori on the name omompwa di iche ha megide arute ebe fada no ebe ụka no ebe church no ha dị enwecha liver to do it. Mana ihe nyere most of these boys liver to be doing all those things now bụ ndị a na-eti let's go back to our root, let's go back to this one. Jesus Christ eme nka, Jesus Christ eme nka, ụka jeburu scam, fada aje no nwa, this one, that one. All ha nwanyere all these small boys liver to go out there and do some certain things and mess a priest up. You can imagine Omo you play a voice of Father Bemonso. You can imagine those people who borrow the father ka hana Bemonso na ekwu na phone. Hana say na hana free every day. No just ofu ihe ka ha ji happier. Na ha chi bia, na ha gebi. Even before her release that father nonso, after kakuru 20 million something. Ha zili ozi ni ha jezie Bemonso na hana achoya. Like hana abia for him. Ebe ono fi no ga gwa ha okwu na phone anyhow. You could imagine. And when you come to all these things in aga like this, on Anambra oka the worst. And the government is not doing anything. The governor Soludo. Now Ibemonso came out to criticize where like Mania game, I think Nagasi out of hand. All these people, Nocha, ATC, no Bero office, in the rep saga, some fodo neje na Abuja, Arahora, Mofodo, Imagunda, Buari Aba. All of them now turn to fire Ibemonso back. That why would he make such statement? As if everything na golf manner Anambra State. Igamba oza habeho before Napo. Like umuzo nka awada manko world manki monitor onwe ebe aforo uzo. If you ask me, ama mi he Soludo na-eme. Nothing. You could imagine no common fuel ka mmadụ pụrụ ire gbata. Me no just keep iri gbata fuel. Eburu gị. Ije na n'ime ọhịa kwụọ 20 million something ransom. Obere ụmụazị. Oge ihe niile a na-ebido, the governor or the government of Anambra State failed to put their attention on that side. Oya mere o ji wee escalate here like this. The major business some of these boys na-emezi na Anambra State, Onitsha, or call it anything, in a bunde mad. I've been saying it because I know scores. Forget ihe na-eme pụtafosi ahụ on social media. Ha na-eme na-ebugharị na-eme ihe ego sị gị n'ọrụ ka ana ọrụ gịnị ka a na-atụ ọrụ nke ha cast go nke mbụ ọrụ nwa na a na-atụ onye ọwụna nọ na system onye ọwụna like na-follow update ihe na-eme around the world ya mana ndị ọcha all this country ha tight go security ebe nke anọ before ị na-eme anything na ga-erinwu gị or na na-ekwu anything like ọ dị possible. Even sometimes gị nwa na onwe gị imekwu transaction na France na ịbụ onye ojii imekwu transaction ọ ga-bounce ọ ga-adị difficult. Some of anyị nwa ndị nọ outside ghọtara ihe m na-ekwu mana these white people are tight go security all they go very tight. Ona nnọkịta
nga no ebe a na like nna wa ye go back to buy or call it Africa. It will not go. Even ụfọdụ afa ị ga-achị send ego ọwụ na afa. In fact, before you send anything, ọwụ na inye ha like an accurate name and the relationship or whatever each of you send that money, it will never go. What am I trying to say? Na ụfọdụ n'ime ha na-apụta na-asị gị n'ọrụ ka a na-atụ nke a ka a na-eme ọ ibu mmadụ ka ha nọ. The reason why nje blame ru ndị omenala bụ ụzọ eziokwu. Ọhụ abụ ihe na-ebuse religious war. Ọhụ abụ ihe na-ejinja young people or people baa mee chọọchị nke a, mee ndị ụkọchukwu nke a, mee nke a, na ihe niile ahụ fake, onwe ihe ọya ha nwanye ha liver. Or with the way some of us na-hit godu ha from oge nọ na bai ti travel mena ha adịghị aba n'ụlọ ụka na-eje eme some certain things in terms of immerse things up there. But you see most of them on social media, on Facebook, they'll be telling you, I got a menka, I get menka, here, way, how we have ordinary thing, cow. You know? Then Soludo, you could imagine a whole Anambra State Police, ka Enugu State, help, we track ya, nwete ebe ndị eburu no. A whole citizens of your own state can another state track nwete within your state. Sigi na ebe ndị anọ na watch ha na their own state with scream everything. Si unu na ebe ndị anọ. I tell the policemen on the state or whatever to go and rescue those people. Ihe ndị police na ha na ha bi ime ọhịa. Na ha na ha bi ime ọhịa. Then ndị nke si Abuja maka each state ana dị na-send gasị security distance for each state in every country. Ndị nke send bịa Anambra ịbịa rụọ ọrụ. Gọvanọ nye ha ego fuel. Gọvanọ sị na ego fuel adịghị. Na o jighị ego for mobilization. You could imagine. And the same Anambra may receive money, fund for security mobilization from federal government every month. Una can send each state, each and every state. Omeziena, like some big people or some guys sebogotitun ebata Anambra Onitsha na abo ha maka ị na-agwa ndị nke mma ama nara ana ọ Asaba ka ha nọ. O bidoro oge nka no bai. Ifuru oge no bai, mụ asi Lagos ji ime film. Anama ọ na-eme mbata sef ịgbatugodo ana. Ona akama imo ya na-asị mma apụkwana nke a ji ime nke eme ho this one that one. Owe ka sipu na aka ga-akpọgide m na phone ka side no this one that one. Before mpụọ ọ na-emezi mbata Asaba ka nna anọ. Ọ mbata Onitsha nachi Asaba adịm abatara ahụ mbata ozugbo nachikwe that same day. Most of the guys mmasị esi bata Asaba ka ha ncha niile lodge. Asaba ka all of them no. Onye nke si ya have file sị gị gịnị na onwe ha ego ransom. You know? Last 2 weeks, ka agbara ofu fada na Owerri Road. Currently now, o nwere Reverend Sister ha buru. Currently nke na-ekwu ya. O nwere Reverend Sister ha buru. Send gokwe m update nke a. Eji m ya na. Onye nke buru release okwa
echefugo mafia nke an elderly priest called ebukwe release akwụkwọ ransom ndị niile a na-ebu you must pay. Ejuzie m na this 21st century ka ị ga-asị m na a ga-aja ọsọ buru mmadụ akwụọ ransom aga trace m ya ọjọọ ga like that. And a whole big state like Anambra with all the big men not there, with ego niile na-apụta there, especially levy, all these tax na-enwekasị isi Soludo maka ojucha na ndị na-azụ ahịa kwa different uniform onye ụmụ agboro ona ka na-akwụgharị n'ọpiwe ka na-akwụgharị na eme maka akwụgharị everywhere. Ịnwe anwa baya Anambra like this ị ga-afụ different uniform ị ga-eche ma school ka a na-agụ ndị nke na-eyi yellow, ndị nke na-eyi green, ndị nke na-eyi red, ndị ihe niile ahụ ndị ọrụ Soludo una ka na-anakọsị people ego na-achụgharị people still onwe ihe ego ahụ like sometimes ọ na-eme na-eche ihe Soludo nwa m megoro emesi isi ọba n'uche ahụ nwere ikwu okịta ụfọdụ ndị otu ya mapụta ebe a na sị gị na-asị ka ị na-asị nwere ka echetawa ego ụzọ arụ na ime vileji na-enweghị isi people na ha adịghị eme biznes sị gị na ihe omego nakọcha people kwụcha all those money marine na everything ha nwee busy like to secure the property and their life abụrụkwa problem. Now a lot of them now are firing Father Bemonso. Now why Ogeje make such comment? Ebe obukwa yanwa kwuru with ndị buru the man, ndị buru the father. Ha nọkwa n'elu ya na-threaten ya. Secondly, after ka yanwa Father Ebube chọrọ ka ma mọ ihe ndị nke government of Anambra ga-emenwu ka mama the young father bụ ya nwa ka ọ na-akpọ oge ọ na-ajụ ya ka ebe father nọ ka ebe father nọ. Ọ sị na according to ya nwa na onye dị umeansi akpụ ya na-emetụta ya, that's why o ji achọgharị ka ama ka ya isi eme. Akwụgokwe the first 10 million kwọ ndị akwechiri a na-akwụkwa na-aga a na-esend ego ha na-ewu nothing, police adịghị aga after them, nothing ụnaka ga-anọ everything mecha their thing na-akụ atra ya nweta ha from mkpọ ndị nke Enugu ya nwa wee kpọọ governor of Enugu steeti ha jiri their own system, their security system to other things wee nọ n'Enugu track ya ndị eburu na Anambra n'ọkwa na within that Anambra na ofu ime ọfịa Anambra ha ka anọ n'Enugu track ya unu nweta na ụbọchị si unu na ebe ndị anọ even that suggest ka wo strike je destroy everywhere. Asị mba na onwe ike ogbukwu ndị nke ya ka ha dị ọcha ndị nke ji eji asị unu ngwa na ebe ndị anọ na-egazie ndị polisi na ha bụ ọhịa. Ihe emebiwo. Let me play the voice of Father Bemonso. Ọ bụrụ m ihe emebigo. Okay, this thing on my Bluetooth. Let me off it. Yes. The person involved should resign honorably. Enough of this nonsense. The other time
a priest, Father Osito Okechukwu, was killed. Father Nonso was kidnapped. I spoke with the kidnappers, and you see how confident they were sounding, so confident. At the time, I became harsh on them, but the anger of God will come after them. In fact, that they will not go scot-free. And the young man started laughing and said, "What? Ebube Monso, I ain't funny every day. No, I'm gonna actually meet Yaka. Amen. I ain't funny every day. If I should buy a get a macaroni and yellow the mother carine, is a father couple Nakiko, even a better no sooner. The father never only actually may escape if all over get it. I said, I'm not even na babundi mado. Opa mado kana ba. Onye di wogo de unata. Akolu mu na akiko. Etusi we gba security. Ndi etebaka ba chebo obodo. Look at where my brother priest is staying. We have every information. Because there are some governors who want to defend their state, their territories, their states. The security said again, so then, how do you intend to apprehend them and rescue those in their nest? He said, I will track them through their associate and constituents. The kidnapping will go constituency. Even Abanya Mili, Mbaka Nomana Gedero, no Okwe Merisi, you to a case kidnap one Anglican Bishop Opala, 75 years old man. You to a case kidnap Father Joseph Igwagu, Luebafu, we are Amorebono today. And somebody is in charge of this state. If they can Anambra state case you do a people. A whole Ivory Anambra state people be case you do a people. Anambra states, state Adresse, state Beto, state Nosin, state Osita Chidoka, state Alenonyema Elpris, state Digo, Obioro Konko, United Airlines, state Obi Jackson, Nanden, state Cubana, state Imoni, state Flavor, state Osibo, Valentine, state Victor, state Tony Woye, state Adoru Moshi. Hey! Onyedi Wogode Unata. Nowadays, it was only joy Bankuwani or Bankuwani in the city because of insecurity. Let me tell you, oh, strong men stays around to fix trouble. Men who are weak, cowards, they run away when there is trouble. But those who are strong, they stay around to fix the trouble. But when they buy now, Anambra, by grace of God, we must fix this problem. You have to remember now, rice. See now, Umojina Toyago, Fanja Posubabe, Buluzium, Adam Motom, Fosia Father. So I loan off and Jubaze or Sim no Joe to more below new watch. Ebaka I see where more, but I know my mum win a off on a phone. Now what and that back lake in a farm and boom. I'm not trying more look. You know, get us how you will see how they are whatever about that you just see is no, you can. Oh, no. The thing is that, according to this guy and the Reverend Father Nonso, Sikwena the Akandi kidnapper weapon. After Kako 30 million something, Father ko 20 million something. The guy siding a family ko 10 million something before he release here. After ka
ma information ndị nke Enugu na-egekwa ntị ọ ndị nke na Enugu ihe trakịrị ebe these people nọ na Anambra steeti wee na-esendezi ndị nke polisi ebe a sendere egbe ha jee trakizie like ha gewazie die geje rescue ndị a ndị polisi ndị Anambra si na ha dị ha bụ ọhịa. Ijuzie m ihe wu one of the major oaths like inyi a governor and other people a na-achị swear in office na agụ. Is it not to secure the life and property? Yeah, would be like the major agenda of any government or governor or call it anybody that is handling office that has to do with a state or country, call it anything. Kezie ihe wu the main thing Soludo na promise it the citizens of Anambra State. You know, ona aka ndị nke nwegasị store n'ime ahịa na ebe na tax ha na-akwụ dị too much. Still akwụcha wee na-arahụ ụra o jiri ofu anya na-arahụ ụra. All these things like sometimes ana m adị na-eche ọ pụta na Soludo nwa na-adịghị amụ ihe na-eme na steeti ọ na-achị. Ọ pụta na ọ dịghị afọ those things. Ọ nọ on social media like all this is the advisors ya na-akpọ ha with like all these people ọ na-etigasị na ka ha na-amata ihe na-eme na-ebute n'ọfịs ya. Ha na-agụ all these things, especially recently ihe ndị native doctor na our young youth na-eje na Anambra State. Ifo ọ bụ na ka ebido track all those things, ọ na ka solve all this problem once and for all. Onwe ka esi je ọ pụta last time say all the native doctors ya bịa register kọwa ihe ha na-arụ kọwa nke ha na-agwọ. It's not enough. They should start arresting all of them. If you can see me arrest all this native doctor niile jupụtara everywhere na-eyigharị gold na-agbagharị flashy cars, all these things will stop automatically within some months. If you make esi bido all this ndị native doctor na-ekpugharị kịrịkịrị ụmụazị na-eme ha bịa mee Thanksgiving na a na-arụ ya arụ asara onye arụ eze nwaanyị emeri ya nke omehọrọ ya nka ha bịa onye nke bịa si ara ego iji pere mpe wote nnu bịawa ọzọ wote ego mee ego. By the time emecha ha ncha niile arrest, all these things will stop. Because ọha nwa na-agwọrọ ụmụazị ọgwụ ha ji esusu ihe. Ọha nwa na-eji nji. In fact, ọha nwa na a support ụmụazị a ha terrorize wa ndị be anyị na-aga n'ihu. Most of them adịghị care ịma exactly ihe those boys na-arụ. Ihe ha madobere na-arụrụ agwọrọ gị ọgwụ ga-agabute ego. Ha achọghị ime ụdị ịdị ego si abịa. Most of them nọ some percentage every month oge enwe ihe ya abịa akwụ. Ọ bụrụ na ịkwụghị ya like he wuru ụmụ arụsị ha na-threaten ha. Ọ ha nwa bụ ihe wụ na arụ na-eme na by the two. Ifuru some people apụta oge ọha na-asị unknown gunmen na-atụ ụfọdụ aka this one that one. Kedu onye wụ unknown gunmen? Kedu ndị bụ ndị unknown? O nwere one boy amam ka nsi full video ya last time. Amam ka ema Facebook sometimes video na pop up. Sometimes hand just na suggest give some certain videos. Amazimo ya na that guy nwere issue. Chief government for that person ya na amazimo dike egbu igwe. Ọ na-asa hụ na-asị ya na a ga-eburu ya
na oge eme ka o fuo. The guy very proud na-ekwu on Facebook na oge eme ka egbe igwe fuo, na ya jụọ ese na ọkọfụ na eburu onye eze Jizọs nwee fụrụ ya taa ọma ihe mere ya. Like the boy was very proud saying it on camera. Echefugo m ihe a na-akpọ ya. Ema na ha ncha niile or most of them ma ihe ha na-eme na South East. Ha ma ihe ha na-arụ currently. And you ha nwa ihe ga-apụta na-asị gị na Jesus Christ egbugo ha, chọọchị wụrụ nke a, chọọchị awụhụ nke a. Then to the angle of ndị nke ndị omenala bụ ụzọ eziokwu. Ifuru ihe niile a na-afịa na, you can never see any of them talk about it. Onwe ha ka ịpụtafu any of them ka ha kwuo ihe gbasara ihe a na-eme na bai. Or that cause confusion. They create unnecessary religious war. You can never see them. Epota now, only if you down on a page ha, saying that Jesus Christ ebugo ha since 4 years ago. You can never see them talk about government. Especially in here about insecurity or hanchani we had been a Anambra. Now for the insecurity, I want kwanante kaina an update on come send them na WhatsApp. Ngacha through it. If I feel like to talk about it, to create awareness, I will make program, I will make video or post about it. There are a lot of things I send Dream Stadium, some features, some marketing, because people with much audience that should be talking about it. Now draw the attention of some certain people. You have no seen Jesus Christ in Igbo. Ọkwa hanwa with the main problem our youth onwezu nke chọrọ calm down gbaa mbọ ma ndị nke ya mụọrụ ma ndị nke ya agbabọ ma ndị nke ya eme like zuzu ahịa. Ọ hanwa so n'ihe ka ọsọrọ our youth onye ọ na-achọ ka o bute ego by anyhow enwere ego like ebe ọ na-efuru mutia by all means. Ọ hanwa. Then why the government that are in charge of everything is out there enjoying with public funds? Why doing nothing? Hammer, instead of dragging the government, Hammer not drag Jesus Christ, ndị ụka na ndị man of God na ndị pastor. Leaving the main thing they should be talking about. That is the reason why, if before he had the man buy, okay, see is weak. Most of these people na phone and na page na dragging the oka Jesus Christ. Amahu onye wo their local government chairman. All the ko na on the channel na awada to be precise. Awada ka no mama, awada ka no weto for nebo no ma awada. E man awada no under Onitsha North. Most of them Amahonye with their local government chairman. Most of them Amahonye ihe na-eme na local cities, local villages, local town. No, your local government chairman dey in charge. Bụ onye ma onye unu magodo unu ya bidie unu ga-aga igodo aka. Then ya maka deri ije pass out the bills to governor of the state. Or onwekwe power ije pass the thing for all those house of house of reps. A pass the bill na Abuja or this their members of parliament, whatever. If for some of these people ya pụta kọrọ gị ka ndị Israel si wee na-akpọ Yeshua,
ọrụ gị ka Moses si wee divide the Red Sea still ha amaghị ka ndị a si wee gafee, ka ọrụ gị na a na-ebi Bible na China, ka ọrụ gị na a na most of them amaghị their local government chairman. Most of them adịghị aware no their local government chairman dị in charge, dị responsible na ọkụ anaghị enwu na community, na mmiri adịghị agba ebe a, na ụzọ adịghị mma ebe a, na ekwesịghị ifisi ụzọ a. Most of them amaghị the name of their local government chairman. Mana ha ma na ndị ọcha bịa na 1913 bịa gbuchisi ancestors ebe ancestors ha na-eri ofe ọgbọnọ na ofe egusi ha tara afọ wee chọta n'ime ọhịa. Then they blame Jesus Christ for not creating job, ịrụ ụlọ, ịrụ ụzọ, and create ọrụ. Then those people ha kwesịrị ị na-trouble ka ha rụọ ọrụ ihe. Most of them lose Abuja, ha na-arahụ ụra. They know absolutely nothing about all those things. According to ihe m na-anụ, ihe a na-esend gasịrị m, update a na-enye m, ihe na-eme na Anambra. Things na-eme side ahụ. You know, I have other voices here. Nagahe play because only voice nge play mu mana ogadi or normal. My voice mana play ogadi or cause or problem or create a panic or whatever. I still have some voices here. Nahe play mu. But this whole thing. Obokwa no ihe na ka eme ka things dị mma na bai. A ga-ebido from grassroots. And the government or governor decide ya na ihe gbasara insecurity a ga-akwụsị tata ọ ga-akwụsị because he have the power. Enwe the manpower to stop all these things. Ihe ụmụazị a na-ezuzu na nke ikpeazụ onye pụta ozugbo eburu ya makpuo ọhịa si ndị be ha kwụwa 10 million, 5 million, 20 million. Unaka ha nọgasị in different places na monitor onye nke ọ na-abata na ha ejegwa ndị otu ha na onye abatagokwe a plan onye a ga-esi abịa eburu onye ahụ ihe na-eme. Onye nke bata ha ozugbo chap eburu onye ahụ si ọ bata o ji ego. Ọ ihe na-eme currently. And the government is not doing anything about it. You know? All the very sad is very sad. What about the priest? Yes, the priest has been released after they paid 20 million something. The other man also released 10 million something. You can hear the voice when I play it now. Maybe you are joining me now. For the sake of those of you not joining, let me repeat the voice again. All the very terrible. That now, a whole state like Anambra now, like Ihana associate ahia ibunde mmadụ. Let me play the voice once again. Ebe mmadụ ka ọ dị ndụ. Na-agbazie ndị a mụwafụ m okwu echenjigo. Ịdụ ndọba na-agbasa gị ma ndị agha n'ebe ọga na asị bee ya saịda. Bee ya saịda. Ebe mmadụ ka ọ dị ndụ. Eziokwu. Atịkwa m ya 10,300,000 nsi na akaụntụ kwụọ afọ nyefe ego mana ọ bụrụ inye ego bụ isiokwu enwe ndị nyere ego egbukwalụ egbu fada ahụ kwụọ m so something million ewe gbukata mmadụ ma ndị a na-enwe ewelu dị ebe a egbuo
atuyewa something. Uyi 17th, Ogulu 18th, 19th. Malu bahana pada beta argument behind the one so bachamba. When they are mobile atoba fafa second language it dictates eba. Actually, the friend made a Anambra with the security. And then municipal potency for that. Also, I need release when also go see the ones on the abroad. Fan affairs steady. And the second, the one who that na niye Igbo ya nkịtị bụ na ọbaka na ọfada mana na ha chọzi igosie ihe akpọ na mara na ha nwere flagship akpọ ndụ tọzi na ebe ọbụla ndị kampụ ọbụla ihe mme asị ga-enweta obebe nsọ na ndụ tufu ụmụ kelekele ụmụazị bụ egbe ụmụ ihe ụmụazị na-eme na ha na-eme yahoo ọbụ ọkwa yahoo agwa kidnapping nke ụmụazị ya basụ ịpụ ụmụazị etu a yahoo anụnwa yiri iPhone 13 na-eme I was there and I met their girlfriends. I know they had no 19th, 20th, 21, 22, 23. No fear. A zero toilet, a little me, a ratara. No, difficult. I'm not one my mother now, but no, mother said, I'm not 3 days, a zero toilet, once Musina, and one of them they had the possible. Not on the 25th, seen it for the 25th. I popped on my phone, if I popped on my ass, I move, if I am about the person. If you don't go make each other, I see each other. I don't make a business, not pick off my business. I don't know who my parents, I don't know who. And this boy, the Dubai states, then I bet him and I trouble since 1 month. Nothing. When I look okay, see a woman, if you can see a pass, my brother. If you can see a layer, one boy, 2 boys, a boy, on your was at a on to be some more about 20 something days. Right now, the answer will be about an album boogie. You got to go. Ono to asem potampota asem na the man emi chila ya since ya asem na gara asem da fa da mu na na edi no ka ye bekata je ekpele ba ekpese ko de kwa ka chile ke nwe yo na alo ebegide kwa ekpese ko ebido kwa ni Chineke God and I dey fu so I make it as space solu jide ma o se jide ma ga gide ha puta niru nke fa o fe ka fa no ya ba se na yi ti na boot venza. Never want to book them with Venza. Mona Fada, I said, I'm a pen boot to need to Yalozia defense and I'm trying to pack all them where Venza. Rafa, I got to just see every well do one with Venza. So, it's a good to come be sure. And then we can come a blue one on what to move the motor and that wow could name a motor. See what I go. So, before you know, I blues get the off your wacky off, you know, man, I no off here. What did they stick for us? Or the long was a bail who see I put some naked. Afford in a visa, I believe I was here before. Don't want me to boot for the same call that I wait to get those. The why you look there by the Paris had the after one on court. The way what you do, so we're talking dues, or talking dues, or talking refugees, or Saka walk. No, them, or some guy gavana Umudioka. Our Paris here. About I know one of the most of an adoration. How to put out a tell about us. The more Baba was on sweet guy you could at there. Abopatazia, I know, from there, Abogozia in war, where, I live on upper Macono now was it. Anambra. I'm not going to because of a bomb inspection. The second now, Kandapa. And if you didn't want to do what they bring a buggy. I mean, decided they would say, why you see this cop Amagan? Decided to say, I can make a fact track on keep him busy because I want to make a very warrior to take. That's all difficult. Hello. One leg up will go to Moncano over the wisdom. I forgot the thing. 180 some. Come on, person. Now I'm coming on the second one now. Why them?
na mmadụ fụrụ nchọkwa Anambra makwa mme etu a ka ọ nọ. Congratulations for ndị house. Ịma nwe house member ebulu. Ma Ọnịcha North. Ọnịcha North. Ebe akpọ m na-asị m na onwe ni clear. Ebe clear gele. Ebe anyị jọ excursion. Whether man the one for clear. I said na gọvanọ kwu. Anọ m nwere. Whether na gọvanọ kwu na nwere ihe ọmụ ya eme. Nwunye dị mmanụ tinye na fon ọ na-ebe na-asị m biko na onwe anything mma agwa nwụfa m ka ndị akpụkpọ 20 million and ọ dị ka fa mụrụ nọ houseman dị mara ụmụazị ya agụrụ akwụkwọ and ọkwa na akaụntụ ya ka a na-atụ ego your friend mama your friend nwụrụ anwụ na your friend nke ata the side ka afịa nke a dị short no house. Your brother, you are man of Papia on account on ya. This guy cannot to Diego. Hey, so that call 20 million on the family on Badagafa. But I imagine on Badafa could she was anything till today. And governor, when a speaker Anambra be joke. Mana speaker na wesen na nsogbu dị ọsị na manye nwere single track na government na-eche ndị si Abuja adị track ya ka nwale ebe dị fada mana ebe anyị nwa nọ anyị nwere ọbụla Anambra notice ebe mụ nsọ kpọzie gọvanọ Enugu steeti agbara m na gọvanọ Enugu steeti a na-alụ ajọ ọrụ dị ma na-adị ekwu okwu dị ma na wee bọdo ebe a wee track ebe anyị nọ wee bụrụ na oru aka nnọkọta plane na-agba n'elu ka mụ alịba n'ebe a na-eme ụdị ha bụ ihe ala side amụrụ m na ọ batakwugo ọka ebe a uru m ebe plane ugbu a na-asị fada na-asị m na ihe adịkwa ka airport Ụmụeri si mana ebe anyị nọbụrụ uru m ebe a wee amakwa na ebulu anyị zuo ezo ịmara nwe nwere enwere mmadụ tii na room mana nke a bụ na anyị nọ n'ime ọfịa a na-arụ ọnụ ya ka organization ha nwere ma cook nwee ndị na-esi nne maka egwu na-atụ m mmadụ eme-enye m poison isi rum a ịpụta na-achala na isi rum a ịpụta achala si ịpụta ịgbarịa so ebe a airport anwụ ọ dị right then gọvanọ Enugu steeti wee sịbịa ndị polisi Anambra ha bazie jee rescue anyị meze ndelu gị dị 18 na vidio kọba ndị polisi ndị Anambra wee sị na fa ama mbanwụ n'ọfịa na fa ada aba n'ọfịa ọkwa God divine grace of God ifu ka esi egbu mmadụ ebe a tupu ka ndị a si egbu mmadụ ọkwa ndị amụtata ihe mefe atrak bụ nnukwu moto ịghọtago n'etu Anambra dị kịta ahụ mmadụ ide tufu ya ọya agwụgwọlụ ọkwasiela nna anya gharịwa mmadụ si ọ ga-akpọ mụ na si na m ọkụ nsọ hapụkwa ndị eji nye egoro onwe I'm telling you, ọkwa ihe na-agbasa etu a na-agba ihe agbasa ndị chufu ngwongwo moto because anyị nwee buru nwere onye ma anyị a na-aga ndị mgbe ha ji apụta operation bụ 7 o'clock so 7 till 8:30 and ha nwere kampụ dị iche iche ihe ha na-agba old road a bụ South Africa abaje South Africa and ma nwa ịkwụsịnata ka igwe anything ebulu ọya so ọ dị risky ịgba from 7 o'clock till 8:30 or 9 in the morning no n'abalị okay ụzọ na-adị busy mgbe ụzọ na ha na-ebu ndị mma so ọka mma na the best thing bụ 6 o'clock 6:30 mmadụ abaa bịa ọ na-enwe emegide ka ifo oge n'abalị enwe ndidi ebe 11 12 ime ụfụ mgbe ha ma nọzi n'ụzọ eziokwu onye afụsialụ m nke a fada nwa na omume gị ọ tụbazie egwu ọ ga-ezi gburu fada a bụ Amerịka ka o si bata onye oju ụtụrụ onye gbatasịa fuel na blọkin dos nye nwa na ihe dịbụ senkizito skuulu ndị Katọlik a so ọ na-agwazi onye ya esi nri maka ụmụazị ka o wee mee ha welkom si ya na ọkwa ndị fada dị moto tọnụa gbagota kpọbazie egbe nye nwa ọdịya ka ofim ya ọ dị ka ọ ghọtara na Anambra adịgo ndị ya na ya nọ gbafelu ọsọ nye nwa enwego ọbụ asọ n'anya ebuli ewuti motie Highlander anwa bụ motie mana my own anger bụ
ihe niile a na-eme na Anambra steeti polisi adịghị anything. Director DSS wee sị m asadịkwana willing to work nọ na ego adịrọ anyị getting me and na December abata na-enwe ndị esendị na the whole Nigeria, the whole state na Nigeria esendịkwu ndị ya ala Anambra apa na 2 days ebe a gọvanọ kwuo na o nwere ego fuel fa anachi ebe back. And in other states, now I will Enugu is a governor in Enugu state, my brother. That man I did man over one kind of as no parrot, no professor. Now to now so Igbo. Now I will buy batana government house. Na duplex, a full duplex, they can bulu television. You need Enugu state and I fear the whole tracking, everything, you need a basalia, ever come Busia and ever on off you. But him again, say, well, air strike, but once on us, then we can walk a woman back of the Ocha, in the age. The man, why we can Tennessee and Nike, salute the way to Lumadu, Anambra. And a woman, ọkwa na njele ha nwee God's divine grace of God pụta ọkwa etu ịlụkwara na mafonu ma a na-alụ ilu afọ mmadụ analị ya mafonu mee ihe. I want to observe ka m mee ife akwa na-emerụ. That's the voice. You know? So it's very simple. I'll be rounding up now. In case you want to you can send me a request. But I'll be rounding up now. The government of Anambra State, Governor Soludo and Diotia, they know what to do. They know what to do to make people to stop living in fear. Because it's obvious. Just like many of them are not trying to come after Fadi Bemonso. I've seen their posts writing long text. Even most of them are torture favorism. A lot of them. I just want to choke. I say, you know. But they knew the truth. But one thing I'm sure is that on a very good day, Ogahani feel phony. You see, most of them may defend all these things. Equip put a signal here, Anambra Jimen, this one, that one, governor, where for Tachaha. On a very good day, how are I able? Then when you are just as a pota, Ukote me here name. You know, let me stop here. And then up bowl and then something to do very early in the morning. For those of you that join me tonight, Chisom Vivian, I see you. Yeah, Eza Lachibuzo, Chinyaka Obara Nwa Obi, Chibi came Jacinti for Malio Ochman, Nekachkriman and Chinon Sodom. I see you guys.